Akwụkwọ Ọpụpụ isi nke 25. Jehova wee gwa Mosis okwu sị, gwa ụmụ Izrel ka ha wetara m aja mbuli n'aka nwoke ọbụla nke obi ya na-eme ka o nwee afọ ofufo ka unu ga-anara aja mbuli m. Nke a bụkwa aja mbuli ahụ nke unu ga-anara n'aka ha: ọlaedo na ọlaọcha na ọla na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie na ezi akwa ọcha na ajị ewu na akpụkpọ ebule esijiri ọbara na akpụkpọ sil na osisi akakia na mmanụ itinye ihe na-enye ìhè na ụda dị iche iche itinye na mmanụ nke otite mmanụ ahụ na ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ eji ụda ụtọ mee, na nkume onyx na nkume dị iche iche ịhịọgide n'efọd na ịhịọgide n'ihe igbochi obi, ka a mekwara m ebe nsọ ka m wee biri n'etiti ha dịka ihe niile mụ onwe m na-eme ka ịhụ bụ ihe atụ nke ebe obibi m na ihe atụ nke ihe ya niile. Ọbụla otu a ka unu ga-eme ya. Ha ga-emekwa igbe osisi akakia kubit 2 na nkera ka ogologo ya ga-adị, 1 kubit na nkera ka obosara ya ga-adị, 1 kubit na nkera ka ịdị elu ya ga-adị. Ị ga-amachitakwa ya ọlaedo a na-awa ya agwa n'ime na azụ ka ị ga-amachita ya. Ị ga-emekwa mpempe ọlaedo n'elu ya gburugburu. Ị ga-awụkwara ya mgbaaka ọlaedo 4 itinye ha n'ụkwụ anọ ya, bụ mgbaaka abụọ n'otu akụkụ ya na mgbaaka abụọ n'akụkụ ya ọzọ. Ị ga-emekwa mkpanaka osisi akakia machita ha ọlaedo. Ị ga-emekwa ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ ibe ya. Ị were ha na-ebu igbe ahụ. N'ime mgbaaka nke igbe ahụ ka mkpanaka ahụ ga na-adị. A gaghị ewepụ ha n'ime ya. Ị ga-etinyekwa n'igbe ahụ ihe àmà m ga-enye gị. Ị ga-emekwa ebe mkpuchi mmehie nke ọlaedo a na-agwaghị agwa kubit 2 ka nkera ka ogologo ya ga-adị, 1 kubit na nkera ka obosara ya ga-adị. Ị ga-emekwa cherubim ọlaedo 2, ihe akụrụ akpụ ka ị ga-eme ha na nsọtụ abụọ nke ebe mkpuchi mmehie. Gị mee otu cherub na otu cherub na nsọtụ nke ọzọ. Site n'ebe mkpuchi mmehie ka unu ga-eme cherubim ahụ n'elu nsọtụ ya abụọ. Cherubim ahụ ga na-agbasakwa nku ha n'elu, na-ekpuchi ebe mkpuchi mmehie na nku ha. Ihu ha na-echerịtakwa onwe ha. N'ebe ebe mkpuchi mmehie dị ka ihu cherubim ahụ ga-adị. Ị ga-atụkwasịkwa ebe mkpuchi mmehie ahụ na igbe ahụ n'elu ya. N'ime igbe ahụ ka ị ga-etinye ha àmà. Ị ga-etinye ihe àmà nke m ga-enye gị. M ga-ezutekwa gị n'ebe ahụ kpanyere gị ụka site n'elu ebe mkpuchi mmehie, site n'etiti cherubim abụọ nke dị n'elu igbe ihe àmà ahụ, banyere ihe niile nke m ga-enye gị n'iwu n'ebe ụmụ Izrel nọ. Ị ga-emekwa tebụl osisi akakia kubit 2 ka ogologo ya ga-adị, 1 kubit ka obosara ya ga-adị, 1 kubit na nkera ka ịdị elu ya ga-adị. Ị ga-amachitakwa ya ọlaedo a na-agwa ya agwa, mekwara ya mpempe ọlaedo gburugburu. Ị ga-emekwara ya ihe njikọ gburugburu nke ha ka otu ọbụ aka. Ị ga-emekwara ihe njikọ ya mpempe ọlaedo gburugburu. Ị ga-emekwara ya mgbaaka ọlaedo 4, tinye mgbaaka ahụ na nkuku 4 nke dị n'ụkwụ anọ ya. Na nso ihe njikọ ahụ ka mgbaaka ga-adị, ka ha bụrụ ọnọdụ itinye mkpanaka eji ebu tebụl ahụ. Ị ga-ejikwa osisi akakia na mkpanaka ahụ. Ị ga-amachitakwa ha ọlaedo a ga-eji ha ebu tebụl. Ị ga-emekwa efere ya niile na ngaji ya niile na iko ya niile na ọkwa ya niile nke eji awụsi aja ihe ọṅụṅụ. Ọlaedo a na-agwaghị agwa ka ị ga-ewere mee ha. Ị ga-adọbakwa achịcha nke ihu Chineke n'elu tebụl ahụ n'ihu m mgbe dum. Ị ga-emekwa ihe ịdọba oriọna nke ọlaedo a na-agwaghị agwa. Ihe akpụrụ akpụ ka a ga-eme ihe ịdọba oriọna ahụ, bụ ụkwụ ala ya na alaka ya, iko ya niile, bụ isi ya niile na okooko ya niile ga-esite na ya. Alaka isi ga na-esi n'akụkụ ya abụọ wapụta. Alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ n'otu akụkụ ya. Alaka 3 nke ihe ịdọba oriọna ahụ kwa n'akụkụ ya nke ọzọ.
Iko atọ emere dịka ifuru osisi almond ga-adị n'otu alaka, otu isi n'otu okooko. Iko atọ emere dịka ifuru osisi almond ga-adịkwa n'alaka ibe ya, otu isi n'otu okooko. Otu a ka ọ ga-adịrị alaka isii ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna ahụ wapụta. Iko anọ emere dịka ifuru osisi almond ga-adịkwa n'ihe ịdọba oriọna ahụ, isi ha na okooko ha. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Otu isi ga-adịkwa n'okpuru alaka abụọ site na ya. Dịrị alaka isi ahụ nke na-esi n'ihe ịdọba oriọna wapụta, isi ha alaka ha ga-esite na ya. Ihe ịdọba oriọna ahụ niile ga-abụ otu ihe eji ọlaedo na nke a na-agwaghị agwa kpụọ. Ị ga-emekwa oriọna ya ha ga-adị asaa. Ha ga-ewelikwa oriọna ya niile ka o wee nye ìhè na ncharịta ihu ya. Mkpa ya niile na ihe ịkpakepụ ọkụ ya niile ga-abụ ọlaedo a na-agwaghị agwa. Otu talenti nke ọlaedo a na-agwaghị agwa ka a ga-eji maa ya, ya na ihe ndị a niile, ma lee anya ka ime ha dịka ihe atụ ha si dị, nke a na-eme ka gị onwe gị hụ n'ugwu a.